piano moshine, piano, piano moshine ke, kani poisia la nye. Na hana na wana monso. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Otuto dịrị Jesu Kristi. Ọ bụ obi aṅụrị na ekene ka anyị ji wee zukọkwa ọnụ n'obi Chineke n'ụbọchị taa. Nzukọ na-erunye Igbo Mass nke 18 otu ụka si agụ afọ. Ọ bụla an opportunity to thank God for the gift of another month, to thank Him for His many blessings and favors which we cannot count. Ka anyị na-ekene ya, ka anyị jikwa ohere Igbo Mass na-etikwa n'aka Chineke onwe anyị, ezinụlọ anyị, ụmụaka anyị, aka ọrụ anyị niile n'obodo anyị bụ Naịjirịa, na-ayọ Chukwu ka ọnwa o nyere anyị bụrụ ọnwa agọziri agọzi site na Kristi Onyenwe anyị. Anyị bụkwa n'obi mkpa ndị ọzọ dị iche iche nke anyị ji bịa Igbo Mass iji kwadozi onwe anyị maka nnukwu ife omi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị ga. Gị onye bịara n'ụwa ịzọpụta ndị lọlelo ha, Onyenwe anyị mee ebere. Ebere. Gị onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Ebere. Gị onye nọ n'aka nri Nna, na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga wee duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu. Chukwu na-adịghị
Kristi sotu nwa nke Chineke mụrụ ose bụrụ Nwachukwu nwa tụrụ Chukwu nwa nke nna gị onye na-ekpochapụ njọ nke ụwa gị onye na-ekpochapụ njọ nke ụwa gị onye nọ n'aka nri nna ebere n'ihi na nsọ gị dị nsọ n'ihi na nsọ gị dị nsọ Jesu Kristi kachasị dị elu nyere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị rịọ arịrịọ kọsara Chineke mkpa gị ihe ị chọrọ ka o mere gị na jamasị di nwenụ nọnyere anyị bụ ndị ezinụlọ gị anyị na-arịọ ka ị site na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma mgbe niile anyị na-aṅụrị na ị bụ onye ntọala na onye ndu anyị biko n'ukwudosi anyị ike na amara gị ka ị na-echekwaba anyị bụ ndị ahụ ị kwudosiri ike n'okwukwe na ịhụnanya gị anyị na-arịọ gị ihe ndị a site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ecclesiastes. Ihe niile a bụ ihe efu. Onye nkwusa kwuru sị ihe niile a gbasara ndụ enweghị isi. Ha abaghị uru. Ha bụ nnọọ ihe efu. Ọ bụ ezie na m ji amamihe m na nghọta m na mmụta m rụsie ọrụ ike rụpụta ihe ndị a niile ka m ga-ahapụrụ onye ọzọ onye na-arụghị ọrụ ọbụla na ndụ ya. Uru mgbalị m niile ka ọ ga-eketa na-akwụghị ụgwọ ọbụla. Ihe ndị a abụghị naanị nzuzu kama ha bụ ihe na-ekwesịghị ekwesị. Bịadị, gịnị bụ uru mmadụ na-enweta na ndọgbu niile ọ na-adọgbu onwe ya n'ọrụ? Ụbọchị ya niile bụ naanị ihe mgbu na iru uju. Izu ike adịkwaghị ya. Abalị niile ọ nọ na isu ude. Ihe ndị a juru m anya. Ha bụkwa ihe efu. Okwu nke osebụ ụwa.
taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. bịanụ ka anyị tiere di nwe n'anyị mkpu ọṅụ, ka anyị ṅụrịa na Chineke onye nzọpụta anyị, ka anyị bịa n'ihu ya nye ya ekele, ka anyị were ukwe too ya. taa unu nụrụ olu ya, unu ekwekwara obi unu ka ọ kpọọ nkụ. bịanụ ka anyị sekpụrụ ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpụrụ ala n'ihu onye nwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-edozi ụzọ. taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. ewo, ma ọ bụrụ na unu anụ olu ya taa, unu agbachikwala obi unu dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Masa n'ime ọzara, ebe nna nna unu ha nọrọ eleghara m, ma ọ bụ eziokwu na ha ahụla ọlụ m. taa unu n'ọnụ ya. ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. ọ bụrụ na unu esorola Kristi kulite n'ọnwụ, chọwanụ ihe nke dị n'eluigwe, ebe Kristi nọ n'aka nri nke Chukwu Nna. ka echiche unu niile bụrụ maka ihe nke eluigwe. unu echezina echiche maka ihe nke ụwa, n'ihi na unu anwụọla. ndụ unu dị ugbu a bụ ndụ ezowere na Kristi n'ime Chineke. mgbe Kristi onye bụ ndụ anyị ga-achawapụta ìhè, unu onwe unu ga-eso ya chawapụta n'ebube. gbupịanụ ihe niile dị n'ime unu gbara mgbọrọgwụ n'ihe ụwa: ịkwa iko, njọ ruru unyi, agụ ihe rụrụ arụ, ụdị ụtọ anụ ahụ nke a ga-agụnye n'ife arụsị. kwụsịnụ ịtụrụ ibe unu asị. ihe mere bụ na eyipụla onwe unu nke ochie na njọ niile eji mara ya. unu abịakwa yiri onwe unu nke ọhụrụ, nke na-eto na mmụta, ebe a na-akpụ ya n'oyiyi nke onye ahụ kere anyị. isi ya bụ na enwekwaghị ngụbọsị na onye a bụ onye Grik, ma ọ bụ onye Juu, onye ebiri ugwu ma ọ bụ onye na-ebighị ugwu, onye mba ọzọ ma ọ bụ onye Sintia, ma ọ bụ ohu, ma ọ bụ onye nwe onwe ya. Kristi bụ ihe niile dị n'ime unu niile. okwu nke osebụwa.
onye nwe anyị, okwu gị bụ eziokwu, were eziokwu gị doo anyị nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Otu onye n'ime igwe mmadụ ahụ gwara Jesu sị, onye nkụzi, gwa nwanne m nwoke ka o kenye m oke ruru m n'ihe nna anyị hapụrụ anyị wee laa mmụọ. Ma Jesu sịrị ya, nwoke m, onye nyere m ike ikpebi ma ọ bụ ikere gị na nwanne gị nwoke akụnụba dị n'obi nna gị? Jesu wee gwa igwe mmadụ ahụ sị, kpacharụ n'anya, zerekwanụ inwe anya ukwu n'ụdị ọbụla, n'ihi na akụnụba mmadụ anaghị egbochiri mmadụ ọnwụ. Jesu wee tụọrọ ha ilu a sị, ala ubi otu ọgaranya mịrị nnọọ ezi mkpụrụ. Ọ bịa cheekwa n'obi ya sị, gịnị ka m ga-eme n'ihi na ọba m nwere agaghị abacha ihe dum mịrị m n'ala ubi m? Ọgaranya ahụ wee kpebie sị, lee ihe m ga-eme. Aga m akwatu ọba m ndị nke ochie, bịakwa wugharịa ndị nke ka ha ibu. Ebe ahụ ka m ga-ekpokọta ọka m na ihe ọma niile m nwetara n'ubi. Mgbe ahụ ka m ga-asị onwe m, onye ụwa ọma, ị nweela akụ na ụba ga-ezuru gị ọtụtụ afọ na-abịa n'ihu. Kwụsị idogbu onwe gị n'ọrụ, zuru ike, rie nri, ṅụkwa ihe ọṅụṅụ, mee ka obi tọọ gị ụtọ. Nchegbu ọbụla adịghịkwa nye gị. Ma Chineke sịrị ọgaranya ahụ, onye iberibe, n'abalị taa ka m ga-anarakwa gị ndụ ahụ m nyere gị. Akụ na ụba niile a ịkpakọrọ, onye ga-eri ya? Otu a ka ọ ga-adịrị onye ọbụla na-akpakọrọ onwe ya akụ na ụba nke ụwa, ma ghara ime onwe ya ọgaranya n'ihu Chineke. Ozi ọma nke ose bụrụ ụwa. God is good, and all the time. Happy new month to you all. Ị na-enwekwa aṅụrị n'ọnwa ọfụ Chineke nyere anyị? Are you happy that God gave us the privilege of beholding another month? Are you happy with the Lord? Yes. And if you are happy and you know, clap your hands. Happy. If you are happy and you know, I really want to show that you are happy and you know, clap your hands. If you are happy and you know, shout amen.
If you're happy and you know, shout amen. If you're happy and you know, I really want to show that you're happy and you know, shout amen. If you're happy and you know, laugh for Jesus. Iroshi agaghị akọda ndụ gị n'aha Jesus. If you're happy and you know, I really want to show that you're happy and you know, laugh for Jesus. If you're happy and you know, hug your neighbor. If you're happy and you know, I really want to show that you're happy and you know, mark your neighbor. If you're happy and you know, do therefore. God is good and all the time. And I'll keep reminding you about Psalm 16 verse 11 that says, in the presence of God, there is fullness of joy. Today in the readings, the very first statement from the first reading says, vanity of vanity. Now get him. Oya no na ko si ekwetalu. Oya no na ko joya si ekwetalu n'okwu a, si ekwetalu. Yazakwa gị ahụ, si ya ekwetalu n'okwu a. Do you believe this? Ọ sị na gịnị mee? Na ya kwetalu? Na ekweghọ? Ahụ. Onye kwere ekwetala ya? Ekweta m na nke a. Amen. That is the word of God. Ọ bụrụ okwu anyị. Okwu anyị. And since it is the word of God, we have to accept it. Because there are other words in the Bible you jump at. Well, if you know in the Bible, what can be going on? Or say, praise the Lord, hallelujah. So, okukwanka, is it again? Praise the Lord, hallelujah. Kana praise yoku. So, okwa. So, mwya. Etoloji toro gịnị ka ọ ya bụ onye nwe ji gwuru gịnị ihe eme ịtaba mgbọrọgwụ marụ arụ. Right, so today, by the way, that statement, who is it from? Who made that statement in the Bible? Vanity of vanity. Solomon. It is from Solomon. And you know about Solomon, he wasn't a poor person, or a pessimist. Solomon, by no measurement, Solomon even silly. Indeed, the Bible acknowledged in 1 Kings chapter 10, verse 23 says that there is no king on earth who is wiser or richer than Solomon. Ịma na nkwa Chineke kwere ya, ọkwa ịma ala. Nkwa Chineke kwere ya na ngwa sị na ezie na iyọlụ sọsọ amamife, but I will not only give you wisdom, I will also give you riches and honor, which none will surpass you. Nkwa Chukwu kwere ya. Now Solomon sold his heart to pleasure. Ịma na o nwere ife ọ ga-ebe nye mmadụ ife kalili ya ọfịa ya remanage. So he was decorated with wealth, enormous wealth. Perhaps ọfịa ya to manage it. Solomon wee chọba pleasure. Ịgụ akwụkwọ nsọ, I think 1 Kings chapter 10 from verse 14 to 29. Ifo ụdị gold Solomon na-ebi n'elu ya. His throne had no gold plated. No gold, no way. Yeah. Orchards here had no plated. It is just gold. And
Then that throne, the Bible says, armrests left and right, but lion before the above. Gold. That throne was 6 steps. At the end of each, 2 lions in the above. Gold. 12 in all. Then even in Solomon on daily basis. I think you find that one in 1 Kings chapter 4. Even in Solomon every day. About 100 sheep can ebu. If 20, oxen 10, and I go talking another breast on. Nabonye, ofu okay. On daily basis, will event. They are not celebrating any event at all, but this is a routine that happens every day. Nkafe Israel Solomon wasn't enough for him. Obaye into ifu uto nka anu aru. Onuba wine. Oneko onol. Officially, Omelego 700. Then 300 Imelego na iso. Ndi nwunye ya wedi one 1,000. Yes. 1 Kings, I think chapter 4 verse 3 says that. Or chapter 11 tells us that Solomon, 1,000 wives. Uno ka may sit in 1,000. The mass so guy sit will be maybe if you count I don't think it will go up to 500. Give it 550. So if una new Solomon, Gabo no ka times 2. Woman. So after looking at all of these, Solomon Tenisi, Western Denmark, I'm going to say, vanity of vanity. Nagidemel. It is born out of experience. Oh, you will experience. Ochogo pleasure. Pursue your wealth. Even with wisdom. Let's say Simba. Never abogene. If say one day say ikwetagodi ifefu. But you can say ikwetagodo ifefu. Onye meli na-ekwu ife a ịgbara anyị bụ ndị Igbo nwe ka anyị si ewe okwu mmadụ kwuru eje na nzukọ ọ bụ na pọketị mmadụ adịrọ heavy o nwere ọtụtụ alụ ya na-eji eme ife ọtụtụ oge anyị eji eme ife mana ọ na-atụ alụ na-ewepụta na-edebe kedu ife a na-ekwu a na-etu ya ozugbo n'ife ọ na-ekwu bụ ya. So Solomon ọ dịkwere na pọket ọ dịkwuo ya n'isi ịfụrụ na anyị zọlọ azọlụ o wee sọ ọnụ sị na ife na bụ vanity. It is just otu afọ o si kwuo. And so Chineke ji elotala anyị o nwere ukwe ekwe some time ago I think egwu mmadụ gụrụ agụ ọ sị ole ebe ndụ dị unu aka m ukwu a Chukwu onye okike Chukwu onye bere ihe anya na-afụ na-edufi ụwa mara na Chukwu nke igwe bụ ebe ndụ dị oriri na ọṅụṅụ nke ụwa ịkpa akụ na mma nke ụwa ndụ dị n'aka Chukwu ihe anya na-ahụ ụwa amaghị na Chukwu nke igwe bụ. Ịgba na mgbe a gụrụ egwu a bụ mgbe ndị mmadụ na-agụ egwu nwere meaning. Egwu eji aba ulu. Kịta nke ọ na-agụzi bụ bowling. Na-asị kedu meaning gịnị bụ bowling? How much is money? Luxury or nothing. Ụmụaka na-ele ụdị ha n'isi ha. So how would they be useful if you feed them with this content that it is luxury or nothing, it is premium or nothing,
how would they become useful? That is what if you are a feed if a mana mbitolu if I go iji mali febo ole dem do de onya kisi ji chikono. That is why iji baulu. That is why iji malu the value of things. That is why you can separate A from B. But today, if I na go wine hana bane wangolo near and what of value and what of content, it is empty. It is just push move on or live just on emotion, feelings, deep down. If not, there is nothing there. So we're talking about the readings of today. So Solomon, if you read further down, also all this stress and pursuit of wealth and all of that, also at the end of the day, when I was in Nigeria, we go for a lot of funerals. Na compound there, I begin to think and reflect. One thing that strikes me always, now whenever I'm jail for funeral, burial, if one at the position of the grave, na bukale nebe now, na kuku fence, gone are the days, and any no. Gone are the days, and any the compound. Kita, where? By the side of the fence. Meanwhile, this man, as he says it, and go for the aneni, and I say, isi ya dono no, go kuya po ilo, go gabu kunie ko bilo, yali bata. But that is the reason. Isi onya neni, if ever azoiha, that the head should be inside the house, while the legs, you face the road or the gate, such that umwe ko sikunie, ko yali begene, ibata ko jemebe. Meanwhile, anafe ba kwa na onya. A priest once told a story. He went to the house to do the ceremony of right? So it did happen. Now, one of the legs of the table, they faulty. So, and then half of the tithe. So basically, Benedict was moving around the casket. So, Aria metutana ate. Oku table we check, you make oyada. Also, weta. Ya se Fabiano do que me chia pate. Bobo so papilo. Onko e master na catechist jibezi la pate. Fama ife melono. Abatu iwe mu for the ndị a na-ebe akwa na nna fa anwụ. Ka pate merele aro oso. Geriva you also why did they run? Obi na choha. Perhaps they thought that the man megene na ebiri na pate. Also, weta ole bendo de happy kana kwe. Oh, Solomon bụ nnukwu reminder to all of us to slow us down. To slow us down. All these things we pour our lives into, we need to slow down because after all, there is none that goes with us. Practically nothing. You know the story of Alexander the Great, the conqueror of nations at his time. Read about him. He died at 33, but he was a terror to the world. Then, the Roman Empire, when he was about to die, he made 3 last wishes. 3 wishes. The first was that he would like
the best physicians who will carry his casket to the grave. Second, he will want his wealth, gold and silver, to be spread along the path. Third, also he would want his two hands to be outside the casket, to be hanging in the air. Why? Also, if you are shocked about the best physicians, to tell the world that in the face of death, even the best of physicians cannot heal you. When God says it is time, the best of doctors cannot help. Or say again, can you say to spread his wealth so that people, he blows your guard on top of it. Now, all he acquired on earth, they will remain here on Abammo. I said, why would you want your hands to be out of the casket? I said, can you want to fool Niabakabia and Niabakana? Ole Bendodi Jidekwe. Alexander the Great, Chile Roman Empire, and he was the conqueror of the nations. In the gospel narrative of today, a young man went to Jesus and asked him, please, intervene in our situation. Ask my brother to share with me our inheritance. Scripture scholars, the young man who made this request was very much richer than his older brother. Indeed, even Nafara Pulfa, enwere ifobu compared to Ifenya Wangwele enwe. And 1 year work half enwo goria. And 1 year work half Barakata family that na ekebeli our family no mezu. And nyawa no nwe ifo nwele enwe anya gotara ya ono. Yet, omachoka gini me nke nwantonto afọ agasi no ife faketara kanafa keke kwa tiekwu na nke onwele. That was why that Jesus Azarifa afọ. Rather than answer that question, he told a parable. Sometimes, on abu ajo Jesus ajuju, come o gazie, kedu ife o game? Oka parable. Ogosizia, onye nwe ntị ya megede. Onye na ewere dili ya go ezionu. When the lawyer went up to him, when I said, keep the commandments. Or run away down. I say, you are doing well. I say, okay. Now, who is my neighbor? Jesus, whatever his neighbor. He didn't say that. Rather, he told the story of the Good Samaritan. Of course, I said, go and do likewise. So today, this young man, we say, Onye Nkuzi, but one name will get okay if I would an akanani. So you will only be no okike, even now. Then he told this parable. This parable, two things. Number one, it is about attitude. Why was the rich man condemned? It wasn't because the wealth was ill-gotten. Not at all. We are not told that the wealth was ill-gotten. Uzuhuri, Onaromadunkie, not that he made effort. Wambo. And God blessed his effort. Onwe rich harvest, like was read in the first reading. Now, that is true. But remember, life is not just about effort. It is your effort meeting the grace of God. Because when I say now, Abaka Egoni, Eze, Sinebe, Sinachi, or effort and grace, we even success, Jiapota. That is why the Lord tells us in John 15, verse 5, apart from me, you can do nothing. But if you rely on grace alone, without effort, nothing will also happen. But it is your effort, meet it with God's grace, that becomes success or miracle. Now, so this rich man,
according to today's parable. If you had listened to the reading, after a bountiful harvest, Kerifo was it today, I will destroy my old barn and construct a new one, and after that I will store up my treasures, and I will say, Mburubim, Megene, Nuria, Ubim, Rie. Yeah, it was all about him. He didn't even spare time to thank God for the harvest. No mention of his wife's children. It was all about him. You know, even Jesus condemned Unefa, first of all, about attitude to wealth. That was why he tells us in the Gospel of Matthew chapter 5, or say, blessed are the poor in spirit. Theirs is the kingdom of heaven. Also not just the poor, because now heaven, when you get there, the rich go there, the poor go there. That is why you say poor in spirit. He had so many rich friends born on earth. Abraham, our father in the faith, was he poor? He wasn't poor by any means at all. David, the man after God's own heart, was he poor? Not at all. Even Matthew, the tax collector, was he poor? Not at all. Lazarus, not Lazarus, Zacchaeus invited him. Was he poor? Not poor at all. So there were many people around Jesus who were rich. But then, their attitude to their wealth, from the man of our parable. The man of our parable, for him, if so makonye. But look at our Lord Jesus Christ. Nandum Kenyawa. And when the enemy tempted him to turn stone into bread, Omele, but when Agujin the mother, he multiplied bread. Can the mother begin liju afo? Manambasia to yali okuta couple bread. Kagi walie osegene osemba. Onwelo power for him. It is not for himself. Ojele wedding mwanyagu keri formel. Omemiro wonmanya angabanku. So his powers, they are not for himself. Ojia, for the welfare of the people and for the glory of God. Saint Cyprian, well, I say, whatever we have and are, they are God's gifts to us. But what we do with them was our gifts back to God. Amen? That whatever we have and are, Bogeni, onyinye chukwu melogene nyela anyị mana ife anyị jizi eme bụ gịnị onyinye anyị na-enye chukwu ife anyị ji eme ma nke dị mma ma ọ bụ nke na-adịrọfa ncha bụ chukwu ka anyị na-atụrụ ya. God condemned him again because of still if I go n'ife ọgụ nke mbụ futility of accumulation of wealth anamara ife a ga-eji wee mee. Today Chineke na-elotala anyị na ife niile bụ ife efu na-eme gịnị na anakwanụ n'efu to slow us down as we pursue wealth which is good for the glory of God, our own good and the good of the community and people around us. Ka anyị marakwa na ife ndị a bụ gịnị anaba eme gịnị ayalụ. As we are pursuing them, anya anyị dịkwa na the people who will stand to inherit them, in grooming them. Otherwise, at the end of the day, Chukwu ekwena, anasị mbọ niile agbalụ kedizi isi onye nwe anyị nọnyere unu. Ka
Ka anyị kwupụta okwu anyị na Chukwu, ekwe m n'otu Chineke. Ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya ma emeghị eme, ya na nna bụ otu ihe. Na ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọkpụo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa afụfụ, nwụọ, elie ya. Mgbe o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere na mmụọ nsọ, onye si na nna na nwa pụta, onye a na-esebu na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara nke njọ. Ana m atụ anya mbilitere ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Bere nke ndị kwerenụ, ndị nke m fụrụ n'anya, ka anyị welite onu kpọkuo Chineke anyị, nye Chukwu ekele, kọsara ya ọchịchọ nke obi anyị, ma nwa ọlụla anya na ife anyị rụrụ Chukwu n'obi ọma ya na ọ ga-emere anyị. Dị ga-edu anyị n'ekpere, welite onu. Mercy on your people.
ka anyị tiezie mkpa ndị ọzọ dị iche iche anyị bụ n'obi wee bịa Jamas. Ka anyị Ezinne Maria ka o bụla ayọ anyị niile ndị a ma ndị anyị na-edotara dozie pụkara Chukwu site n'ikpe ekene Maria. O Chukwu onye pụrụ ime ife dị n'obi nwa na ebere gị, biko nna chenụ ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. But Almighty God bless you and keep you, Father, Son, and Holy Spirit. Peace be with you. What a flourishes on our way. While we do His good will, He abides with us still, and with all who will trust and hope. Trust and, for there's no other to be happy in, but to trust and rise. Yọbanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnara. Dị nwanụ biko n'udo onyinye ndị a nsọ, were obiọma gị nara aja nke ya anyị ji mmụọ anyị niile na-ehunyere gị, mezukwara anyị onye nke a n'ime gị na ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu.
O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, eze sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, naranụ m nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị, naranụ m nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara
nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga na-emenụ nke ya na ncheta. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke nụ n'iko nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwuru n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị na-eketa oke n'ahụ n'ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Leo na bishọp anyị Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, nakwa ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ka anyị were ekpere n'ohu onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu Nna. Gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị mmehie anyị. Ekwena ka ekwena nna anyị, ma zọpụta ya na ajọ ife. Zọpụta anyị na-arịọ, o sebụrụ ụwa na ajọ ife niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị ga, kama lekwasị ya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
leenụ nwa atụrụ nke Chukwu, lee onye na-egbochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Chukwu anyị na ezinụlọ anyị ruo na ndụ ebighị ebi. Amen. Holy God, we praise your name. Lord of all, we bow before thee. All on earth our seraph acclaim. All in heavens above of thee. Infinite thy verse, the man, everlasting is thy reign. Infinite thy verse, the man, everlasting is your reign. Hark, the Lord celestial hymns, angels choirs above are praising, cherubim and seraphim in all seasons chorus praising. Fill thy heavens with the sweet accord. Holy, holy, holy Lord. Fill thy heavens with sweet accord. Holy, holy, holy Lord. Holy Father, Holy Son, Holy Spirit, three we name you. Island and saints, Holy One, undevoid, that God we name you, and adoring the that kneel, thy misery.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị werela onyinye gị nke si n'eluigwe zụọ anyị. Ike ịzụ anyị anaghị agwụ gị. Anyị na-arịọ gị ka ị nọnyere anyị oge niile. Biko nu chekwaba anyị ka anyị were tosi nata nzọpụta ebe ebe. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Otodri Jesu. Next week, the second collection will be to help with landscaping maintenance. We count on your generosity. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have $15,832 in pledges. Thank you for your support. We still need $8,535 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. Religious education registration begins in September. If you wish to register your child before then, you can do so at the rectory office Monday through Thursday from 9 a.m. to 3:30 p.m. Please bring a copy of your child's birth certificate and baptism certificate. Save the date. The African community is holding their 2025 anniversary retreat and Thanksgiving, August 29 and August 30th from 6:30 p.m. to 9 p.m. each day. Visual meeting via Zoom. All are welcome. More information to follow. We invite everyone to join us in praying the 1000 Hail Marys devotion on Saturday, August 9th, following the 8 a.m. Mass. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 17 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during the summer. Otodri Jesu. Here our first Sunday of the month. Ndinne. Special blessing time. The choir. Dema. Anyị nwere nne dị mma, nne dị mma, Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma.
Maria. Emaka dị n'afọ onye nwe anyị, o si ebu anụla ahịhịa anyị, onye nwe anyị nọnyere unu. Chukwu ekele ka anyị na-enye gị n'isi ụmụ gị ndị nne, ịgbọrọpụ oku ịbụ nne na ezinụlọ na n'ime nzukọ, ka wee na-enye gị ekele every first Sunday of the month nke ọnwa bụ Ọgọst. Fa bịakwara inye gị ekele na ịnara ngọzi n'aka gị. Anyị wee na-ayọ ngọzi gị n'isi fa n'otu n'otu, buru ụzọ na-edufa, na-anọnyere fa, na-echekwaba fa, tinyere fa ngọzi n'aka ọrụ ọbụla nke ha tinye aka n'ime ya, tinyere fa arụ ike, tinye udo n'ezinụlọ fa, mee ka ụmụ fa na-erube isi ma na-aba uru, ka ọ ga-abụ fa na-agba mbọ ịfụ na ọrụ ka gị na-aga n'iru. Onye nwe anyị were ya gbagba m mbọ wee na-erukwasa ngọzi gị na uju na ndụ fa, ka ọ ga-abụ anyị na-ebicha n'ụwa anya ncha afụkwa gị na alaeze gị site na Kristi onye nwe anyị. Ka Chineke gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Zamama. Okafor. I am Onyoma. Otodri Jesu. Yesterday, we our picnic. It was well organized. Many people came, but some people Abialum for some reasons. But Tundebiani really enjoyed it. Our children, many of them came. They came bringing in their games. All has also, one place to eat. They motivated each other and played games. They even got me on my feet playing some badminton and all that. Because Gekele, our social director, and her committee, they did a great job. So, August next year, we do it again, and hopefully do it better still. Otodri Jesu, because the executive, I get a meeting on Monday, because I got plan a condolence visit to our brother Luzurumwe. So I'm Nandi Ozagala, our women, they did their turn as usual. Hamak is organized. So I get GCKM executive meeting. I'm hoping that by next Sunday, about Samas, I need Soroga there. I have to reach out. I am a meeting. We reach out to Father Cosmos and collaborate with him. Even on around. Then Kayama can get see where I think about Sadiozi na whatever we agree on, we will. I just send there on our platform, please. I'm hoping that by next Sunday after Mass, we just go there, maybe for just an hour or two, because I have that young man very soon. So I got the Maya Ghana, Utundios organizations in the Ozoji Ghana as a group. I know all our community members. I believe everyone here must have been there, some more than once. So we will let you know. On Monday evening, the executive will hold a brief meeting to plan on how to do that and what to do. In my plan it before, but I ain't got my see where me. Otodri Jesu. Because you have Igbo week, all this week, because like we said last Sunday, only 2 major events. In fact, he made some of them whereby they already organized for our members in the name and all that to go do it.
So, but the next important one is the one Engeme on Friday for our young people, for youth. But before then, again, we discussion. Anyway, group who got a media group from Nigeria. One of them is here. So, Mazi Ezoke and Mazi Rudolph Ukonkwo, and about Dr. Damages. So, Hagabiano Obibo, 6 p.m. on Sunday to engage with our Igbo diaspora. So, please, they are inviting all of us to come and have a chat with them. And the topic go on, the conversation go on the state of the Igbo nation, diaspora participation. So because then later that evening from around 7, the youth will come. They will have the whole place to organize and to do their stuff in the guidance of parents also. Please, like we said last Sunday, encourage them to come. Then on the 9th, which is on Saturday, again where the biggest one. In my last year, I made it like every day, but this year, that Friday and Saturday. And this guy na the park, Roy Wilkins. Let me see the correct. Yeah, and even I think our own Okibe engineer Weke is part of the group organizing it. So please, and I think they're doing a very good job preparing for all Ndibo to come. Ono manenwe ataya ijaga isi ihe ifanyi all isi both men and women. You know, so onye na abia that day yiri ya. So I'll be there by from 12 noon last year till about 8 p.m. Onye ola mebo no by Besley and Rockaway in Queens. Okay, 116 Avenue. Okay, I post to the flyer and the directions in our platform. So you go there, you get your directions. Funding Amaha there. Otodri Jeso, Sister Nemeka. Biko, we have post here, Sister Margaret Mary. Sister, come. Sister Margaret Mary. Where ihe game, onwe invitation me oga September 12th. So biko onye ola ga go ihe aha, she needs support also. Nnekuke nke Sister Mary Margaret. Then Sister Nnemeka, okay. Uwezie. Nando Ebele.
Otodri Jesu. na ndụ BK posted more information on about the Igbo week on our platform right now. So one more time, can I remind Darun about the pastoral visit in the Bishop Ihara Diocese on Sunday the 17th, na St. Boniface Church. August started by 3 o'clock, so Mass Emechi before it starts. We are once again inviting our Igbo communities, not just here, but all other places, to come and join us, join in the same people in welcoming the bishop on his first pastoral visit to us. Ndewono. Birthdays. If your birthday, wow. very good. Be upon you. Let the blessings of the Lord be upon you. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy Oh, who is celebrating the anniversary of his birth today. We ask you, Lord, to keep abiding with him, be with him all the days of his life. May this joy in him today never depart from him. Accompany him on his journey on earth, that at the end of his earthly sojourn, may be pleased to admit him in your kingdom through Christ our Lord. Amen. May the mighty God bless you and keep you, Father, Son, and Holy Spirit. Happy birthday. Somebody left this at the picnic arena yesterday. All room kegi, then you come for it. Otodri Jesu. Any anniversaries? Any anniversaries? Okay, please, we thank everybody that participated in the Mass. Thank you, Father. Father, over to you. Thank you. Doctor. Happy Sunday. Good. Okay, please, hand it to some of them. Look at them. Yeah, give it out to people. Huh? Right. Okay, thank you everyone for participating actively in today's Mass. May God's blessings be abundant in your lives through Christ our Lord. Amen. Happy New Month to you all. Okay. Unu kwuzi ọtọ enye ngozi Mass. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ. Na-abanụ n'udo misa gwụsịgo.
Oto dịrị Jesu. Oto dịrị Jesu. Biko, onye isi anyị chefuru ime announce meeting n'Obi Igbo. Emergency meeting n'Obi Igbo, biko. By 4 p.m. Emergency meeting n'Obi Igbo. Maka Igbo week, biko nu. Emergency meeting.